Open Mars on the beat. Egwe Ọraneze abịa ka isi abịa ọzọ ọkwa Nonso Ogidi Anambra egwu a ka anyị na-apịali ndị ọkpụkpa na-eti ndị isi itu elu ugo na nwa ọkwa maka ndị bi egwu a maka iwe mere ka anyị ji ekwu ya anyị na-ekwu na-adịlị nwoke mma na-adịlị nwaanyị mma na abi na ndụ ụbọchị ọyọ ije nsa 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 reze wibo ka ngwa egwu libonye oyidele egwu ndị ọkụba na-eti babụ ndị ọkụ anyụ anyụ ndị chitu elu ugo babụ ndị ibi egwu idelekwulonu dego bakaluru ụmụ na-agwụ egwu egwu na-etili mmụ Igbo ndị ọkụba na-eti babụ ndị ọkụ anyụ anyụ nwa obodo mmụ ego mmanwụ egwu idelekwulonu isi tu elu ugo na nwe idelekwulu oluwo etiegbo mbọbọ na gwanuwo azara m ukenelie ibe amerika na-egwu onye ndị nna belegwe babụ ndị ọkụ anyụ anyụ nwa obodo gbegwe babụ ndị ọkụ anyụ anyụ ọbala mgbachi bele eze n'ikolobịa eze ọmọgọ egwe nọ ọchịbechi na-eme ọgọ ndị omele ọgọ karịla karịa ewe na-abụ ọkụ anyụ anyụ nwa obodo gbuo kiliga egwe ijele ka ndị obodo tiegwu ọgbaba na gwanuwe eze na amụ nne ya onye idibi egwu a ọbara mgbachi bele eze ihe gwa mgbe onye ndibi egwu nyagwa mechie nwanne dị mma amechi nwanne dị mma onye ọma mechi nwanne dị mma ọrụ onye agbalịmụ ndị egwu nwachi beleze n'ikolobịa onye ọma mechi nwanne dị mma egwu ijele mmanwụ nwachibelaza na nwa n'ogwu ego n'ụlọ aka ndị obodo ọsịmụkara ezibabịa nwali eji awụedo nwali eji awụedo na mụ ukenele ya bụ awamụla mechi nwanda dị mma onye na-ala mụ ukenele onye agbala mechie ya bụ nwoke atala ahụ n'ụwa
maka ndị ajọ mmadụ si ka ọkụ ya nụrụ enwee mesie ọbụla ọkụ ya dị anya anụ ọ na ka akwụ anya mmiri ọbụla fuel ọkwasị m jafịazie ili egwu a ya bụ ndị ọkụ ọnụ anyụ amechi ego dogwu gbachi ịtụ elu ugbo na nwa arụbi na ego nọ machabianụ nwanne dịme dogwu ego makara yi amechi nwanne m dogwu ego ọ ga-ala aweliba ndị ọkụfa na-eti ndị chi itielu ugo na nwa ndị ọkụfa na-eti ndị chi itielu ugo na nwa onye ọma mechi nwanne dịbe osi m nke n'ezinne ya bụ onye dịka chi ewendo amechisi m nke na-eyiyo ezinne nwụlịa machabianụ amechi nwanne dị mma nwachi ibela eze n'ikolobia onye eze na m uke n'elu onye ọma mechie gesi m ke n'obinna nwanyị eji ọgbalatụrụ dibe obinna bịanue obinna nwanyị eji n'okwu nwa nakwa ọma bịanụ ego nọ onye eze na m uke n'elu ogbe amechi nwanne dị mma onye onye akpọrọ m mbịa sị m dafịa nli maka na mechi na-ekwu okwu ya bụ onye na-akwu ọbe ka ọ bụ adakwu ọbe ulosi ọbe anamụ ọbe ụkwala ọbe ọgwụ owu na mụrụ ahụ ijela mmanwụ mechi nwanne dị mma mbe kene yi n'ogwu ego ịmali aka nkwawa machi ibeleze na nwa na-abụ ọkwa na anụ amechi onye meghị ihe gbosibi n'ọbịa alụsi egwu maka na-eyi meche nwanne m n'ogwu ego oyijele egwu ọ gara aweliba abechi si m ka na ezi oyi ya na anakwu ọbe wọna m nne na m dị mọ na-eke aka odogwu wọchọ mmeke na-eyi nna m dị na mụ kenele ijala mmanwụ nna m dị wadeke aka wọchọ amechi nwanne dị mma wasị mụ kene odogwu wọchọ na-eze na mụ kenele yo ijala mmanwụ ka mmanwụ osibuka na amanda ya radua ya gbozi odogwu amanda ya radua amechi ego ohi n'ụlọ aka nkwawa ndị azara m kenele maka na ọ bụ nwanne dị mma amechi nwanne dị mma dasi m kanu nuo onye azara anyị kenele ya bụ ọkwa ọnụ anyụ amechi obele nwachi ibere eze n'ikolobia onye na-ala m uke n'elu amechi nwanne dịbe osi m ukene ibechuwa agwọ ọgwụ ọgbalatule osi m ukene ibechu m abụ ọgwụ na m uke n'elu ya oke nwa na-agwọ ọgbalatule dibe n'ogwu ego udo mmanwụ wasi m kene ya bụ chief chance amụgo abata onye ọgbọ na bidi material abụgo bịa due
amugo na mukeneli ọgba mechi nwanne dị mma na adakwa obe dasi mukanu egwu iliga egwu ehijala mmanwụ obele nwewele ogwu bịa lụọ n'ogwu ego ịmala odogwu n'ọlịa ọsịmukene ohuwa na John Paul jebi mekeneyi onye ọma jebi mekeneyi ohuwa na John Paul mekeneyi eze nwakọ onye eze na mukeneli ọgwa mechi nwanne dị mma dasi mukanu nuo n'iji obodo mmanwụ egwu udo mmanwụ onye ọma mechie nyesi mukana eze ọgba odogwu na pempe eze ọgba mekana yi odogwu na pempe mmanwụ egwu udo mmanwụ eze ọgba odogwu na pempe anyị ekene unu ijalaga ịgwawa abechi nwanne dị mma nwanne akwụ obe ga kwuru ọnụ obodo akalike egwu abechi egbe ndogwu akalike egwu abechi nwanne dị mma mekere ihe ewe ndegwu ego obodo akalike egwu abechi nwanne dị mma ọbụla agwụ ebe eli akụ dejeni ọsịmụ kene okolugo Sunday okolugo na mbu keneli okolugo mmadụ ka dị ije obodo ọgwụ amechi nwanne dị mbe nasi mukelu nuo ije obodo ijele ka ịgwawa onye azala anyị keneli amechi nwanne dị mma ọsịmukene onye ma mmeka na-eyi onye ma chukwu ọbala tụle dibe onye ma mmeka na-eyi ọma ma chukwu nwa n'ogwu ego ọbala tụle dibe onye aza na mụ kenelie onye ma chukwu ọbala tụle dibe mmadụ ka ji isi eze amechi nwanne dị mma ọ ga-ala weliba asị mụ kelu nuo asị mụ ka na-ewele achabe laskani na mụ keneli ewele achabe odogwu ego udo mmanwụ ewele achabe laskani mmadụ ka ji isi eze alụsi egwu mee ka lụrụ egwu arochimwe udoka ngwawa amechi wanda ne mma okolobe na abo ibe mere ke je hu ya na jeni suwo dunia idensa wanda de mwabiadwa bachego magana yobula guluge wo dogu ego judo maw wasimu kene uda weso ludo oka wana kwobe ezo moko da weso ludo ya boga ludo Oluda wa madu kedi jobo de kwena Owa mechi wanda de ma Nasi bukaru no undi jobo do Amechi wanda de ma simukana ada ijele Dijele bakale
onye sana anyị kenele adijele Endless Law Enterprises ọgwụ amechie dasi mụ kanunu egwu ndị obodo anyị jee kene azana mụkpọlịa iketu ọnwụ dị njọ ya bụ ego jụrụ ihe azana mụ kenelia iketu ọnwụ dị njọ mmadụ kedi ichi eze ego jụrụ oyi ọgwụ na mechi nwanne dị mma amechio esi mụ kerunuo ka nwa na kwago dokwuo ọsị mụ kene ya bụ ezi nwanne ndị mọta dibịa ọbala tule nwata dibịa bịa nụọ ndekwu ego ikwudo mmanwụ mmadụ kere ichi eze ọsị mụ kene ọ na ihe eze no this morning wachi balance na nwa wanda Alhaji money odogwu ego enuli aka nkwawa ọgwụ abeche wanda dị mma odogwu ego ọrụ dị akpọnụ mbịa semuda bịa ndị ọ ga-ala nweliwa ọ bụ ndekwa ọnụ anụ ndị ije obodo ka anyị jee kene dibụ ike ikpeazụ eke taki gị mekene ijala mmanwụ awa junior eze wan na mgbo machi ibela eze na nwa ijele egwu mmadụ kere ichi eze ijele ka ịkwawa onye ọma mechi nwanne dị mma mechi ego nwata ibelaze n'ikolobia jela ka ije obodo anyị je kana sọnde dawasi enyi na anakwu obere onye zara mụ keneliyo dawasi enyi bịa nuo kiligo egwu ijele mmanwụ anyị je ka na ọchọcha kaadị dịka mmanwụ egwu ibudo mmanwụ ọcha kaadị anakwu obere ndị dị ije obodo ọbụna eche ndo bịa nuo ọka nwa na-akwu obe dịka nnọ ndị dị ije obodo egwe onye tati mmeka na-eyi odi dị ije obodo mmanwụ onye tati na mụ keneliyo ijala ka ije obodo mmadụ oge dị ije eze ndị ọkụfa na-eti ijala ka anyị nawa ndị chi tielu ugo na mma enwela akwụ takasị ego nọ ọkụfa na-eti takasị onwe a na-akwu obe egwe ndị chi tielu ugo na mma ijala ka anyị nawa ndị ọkụfa na-eti amechi wanda dị ụlọ ndị chi tielu ugo na mma na-ejeni matara ọkpọrọ mgbu ego ndị ọkụfa na-eti ada na-anya nwa ga egwu ndị chi tielu ugo na mma ijala mmanwụ ka mmanwụ ndị ọkụfa na-eti ndị ọnwawa na-eti ndị chi tielu ugo na mma ike ju elu ugo na mgbe egwu ndị ọkụfa na-eti ọbụ ndị dịrị egwu ndị chi tielu ugo na mma anyị na anyị na-aga eze egwu nọ ndị ọkụfa na-eti ijala mmanwụ ka ndị mmanwụ chi tielu ugo na mma onye zara anyị ike n'ele ndị ọkụfa na-eti ijala ka anyị nọ anyị nọ channel. Please subscribe, share this video, subscribe to this channel, tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very free.